Aduro Fobi. Aduro Fobi. Aduro Fobi. Ndị Igbo na-ekwu n'okwu esi n'ihe ọbụla na-eme nwaanyị adịghị ya chai ya bụ ihe enwe ikwu isi hoha gezie ntị kụrụ n'ọkwa dị oke mkpa bụ nke sitere na mba United Kingdom nakwa mba Ireland wee na-abịara ọra n'eze ya bụ ọkwa ga-agakwa n'olu Igbo ma gakwa n'olu oyibo maka na ọnụ mana ọ bụ ihe sitere n'obodo United Kingdom ya bụ be Queen Elizabeth ndị nke mepụtara ya bụ oyibo anyị na-asụ n'ụwa gbaa gburugburu. Aduro Fobi ụmụ nwaanyị ejeje mba presents Adure Igbo Women Association UK and Ireland inauguration ceremony and fundraising towards supporting people with disabilities and the equipping of libraries at home. Ya bụ ibunata akwụkwọ dị iche iche na library anyị na ana Igbo. Kedu ụbọchị ha ga-akpọtụ? Ọ bụ n'ụbọchị Saturday 9th of June 2018 ọkụrụ a n'elekere ise nke uruchi ya bụ mmemme amalite ọkụrụ a n'elekere ofu nke nderi eweta ya n'isi njedebe. Ebe ka ọ gara ime ọ bụ na Selby Center nke dị na Selby Road, Tottenham, London, N17 8JL. Highlights of the occasion were outing dance, certificate of membership, egwure, novelty dance, afiolo, opening of dish. Ndị ga-emezi ndị mmadụ obi ụtọ ụbọchị ahụ ya bụ ihe gbasara entertainment. Amazing Ijoma, Willie Nwanne, Dundee. Mmemme abụghịkwa na nkịtị ọ malitere na £30 wee ruo na £100 naanị. Ya bụ mmemme ga-adị kajad ma gbasie ike. Ndị na-eji eje mba n'ala anyị bụ Nigeria ma na mba ofesi ga-anọ ya gidigbam. Mmadụ dịka Senator Ike Kwere Mmadụ, Deputy President of the Nigerian Senate. Ọ bụ ya bụ Chairman of the occasion ma bụrụkwa patron. His Excellency Ifeanyi Ugwuanyi, Governor Enugu State nakwa Deputy ya bụ Cecilia Ezilo. A na-atụkwa anya mmadụ dịka His Excellency Peter Obi ha Okwute ndị Igbo, former Governor Anambra State. Ọ ga-anọ ya. A na-atụkwa anya odogwu ndị Igbo ji eje mba Dr. Ifeanyi Patrick Uba Ebechukwu Dewi onye isi n'ọrụ Capital Oil and Gas. Ọ ga-anọ ya gidigba. Na mbata ga-abụkwa Chief John Nnianwodo, President General Ọhaneze ndị Igbo. Ọ bụ ya nwa ga-abụ Father of the Day, Chief Aloysius Ihezie, sponsor Mr. Bernard Obika, special guest of honor and Adure patron. Hai asị n'isi rabụ n'ọnụ mana mmadụ kakwa ibie nwaanyị dịkwa ekele wee na-agara Chief Mrs. Bianca Ojukwu. Ọ ga-abụ special guest n'ụbọchị ahụ ma bụrụkwa Adure matron. Hai Mrs. Bianca Ojukwu ọ ga-anọ ya gidigba n'ụbọchị ahụ. Nnukwute ekele wee na-agara Chief Lady Akwin Ibeto, Ọchịọra Adabu ụzọ ndị Igbo, Ebu President Adure Igbo Women Association, Vice President Ọhaneze ndị Igbo United Kingdom nakwa Ireland, Chief Patrick Mwokwe Ogbuefi, special guest Sir Isaac Shooks Ọchịagha n'Isuawa, Chairman Fontai Engineering Company Limited. Ọ bụkwa special guest pụrụ iche ekele na-agara Honorable Dubemonya, former Honorable Minister for External Affairs, Nze Sympathy Wosu, ex-PDP Chairman United Kingdom. Hai asị na akpọba abụrụ na akpọsịghị hei ịma na aka awụrụ. O nweziri nnukwute mmọnwụ bụ nnukwu mmọnwụ ndị Yoruba ji eje mba ya bụ ndị ofe mmanụ. Onye a na-ekwu okwu ya ga-anọ ya n'ụbọchị ahụ gidigbam. Ọ bụ Are Ọnọkakanfọ of Yorubala, Dr. Gani Adams, ezi enyi ndị Igbo. Ọ ga-ekwechirikwa n'ụbọchị ahụ. Chief Pat Ene ọ haziri ome nke izizi ezi Igbo one of Ọjọọ, Dr. Mrs. Kate Anolue, Ada Jelumba Tulugo Nata, ex-mayor of Enfield ma bụrụkwa Vice President Adure Igbo Women Association United Kingdom, Mrs. Chinelo Anike Mankili, second Vice President Adure Igbo Women Association UK, Mrs. Nkechi Okezuronye Ayon Lady ọ bụ ya na ahịa gbasara finance, Mrs. Maggie Chukwudi ekele na-agakwara gị n'isokwa hoha, Miss Felicity Okolo Ebu Secretary Adure, Mrs. Theodora Oyebade Head of Media, Councilor Nneka Kizel Legal Advisor, Mrs. Adaike Chukwu Electric nwanyị MC. Ụbọchị ahụ ga-adịrịrị egwu ka anyị bụrụzie ekele wee bugara ndị ga-ahụ na ya bụ mmemme ga-agasịrịrị were ya bụ ndị planning committee, Mrs. Ezinne Ezechi, Chief Mrs. Chioma Obi Nwagwu Ugo nwanyị, Mrs. Obi Ezilo. Mmadụ ndị a ga-ahụ na ihe gbasara ya bụ mmemme ga-aga nnọọ siriri werere. Ndị be anyị ihe ọbụla nwere mbido ga-enwerịrị njedebe. Ebe ka anyị ga-ebido wee kpọba ma kpọsịa ụmụ nwaanyị bụ ndị gbasiri ike na United Kingdom. Unu karịrị akarị ndị dị well established n'ọnụ bekee unu karịrị hoha mana ihe niile ga-adịbazie n'ụbọchị ahụ eruzie n'ụbọchị ya bụ mmemme ga-eme ebunu ahụ dịze ndị kpụ atụrụ maka na o doro anya na ọgba nje ga-agbada ndị kpụrụ isi ga-ahụ ụzọ ndị ngwọrọ ga-aga ije. Ihe ịrịba ama dị iche iche ga-eme na ya bụ ụbọchị maka na ọ bụ ụbọchị akara aka. Chetakwara ụbọchị a na-ekwu okwu bụ Saturday 9th of June 2018. Inweta ozi abụrụ onye nọ na mba United Kingdom ma ọ bụ bụrụ onye otu ndị Adure ma ọ bụ n'ihe a na-eme na-amasị gị were ozi ya tụsaa ya ka o ruo ụmụnne anyị niile bụ ndị nke bịara mba United Kingdom ntị ka ha nwee ike bịa soro n'ụbọchị ahụ maka na ọ ga-adị kajad ka mmadụ ghara isi na-eme gịnị na agwaghị ya agwa. Ịchọ ime inquiries kpọtụrụ akara ndị a
078-917-66528, 079-043-99895 maọbụ 078-9099-6909. Ọ bụrụ na ị na-abịazi bụ mmemme n'ụbọchị ahụ, ọ bụrụ na o nwezi ka o si wee dị na ịghọtachaghị ebe a na-ekwu okwu ya, ị kpọtụrụ akara 020-662-1155. Ha ga-eburu gị bute gị ebe a gidigba na obere ego. Adauro ofu obi, agwa bụ mma.